The man is very solemn, no ego. Even they are sudden. I got it. What about the significance of him? Watch out. Eh? If you ever have some, what I got to go now? Until I met you, amen. Eh? Amambala. Alunu ne magukwa. Eh? Ekenemun. Your Excellency. God give you an adin. All the more. Okwatu. Over to you. Ngana. So the holy initiators apụtazi Odum Kachukwu Obudulu eze afọ Julu ya na were ọnọdụ Mamano, Ndozo Mamano, Orabeli Mamano, Moano, Zuano, Liena. You have the alumna. Boka, I go, I care, but go for the moon. You get him. I go on Yarrow. I will want to get the union. I we don't come watch up. Watch up. Upper government, but I will. I was a guy, I was working in Umunri. I was a guy, I was a one in Umunri. I was it. Oh, now you have to do. Almost the next year's Roman Bonian culture in the next 40 years. Oh, we come. Tine kukweli bosa na ichozo awesu no anu ma mama cheli dara ke bazo boy jideni yan oh boy ngba bigonu no ba kai woni aro Onyeagba Elijah ọdụ iwe nna ụbalị kwasị na-agụ onye abachi ya nalụ ọ bụ agha Elijah chi narị ya ihe o wee na-aga ọfụma ndị Enugwu Ukwu ndị ọzọ si na ka anyị wuche gha ọkpa ị na-azọ n'ala na ọ ya adịghị mma n'ụtụtụ ọ adịghị mma n'ehihie ọ adịghị mma n'abalị okwu iji aga ife ọma ka ọ dị na-awụ mgbe niile onwe ebe a ji dị ịzọrọ anya ọmanya ama na onye ọzọ aga ọlụrụ ọ adịghị mma osi ọbụla bụ ogo na-eme kwekekwe ilu apịa uri ọnụ nwoke si na ya ra anụ ihe na-egbu nwoke ya egbu ya
ome na nwaanyị were egwu nwaanyị egbu onye adịghị mma ị na-ejekwa ị na-efunatara Enugwu ibe na ọkwa anyị nwa bụ nọmba 1 ndị ọzọ ewe na-agazi agwasị na adịghị mma aka eji ewudo oyibo ihe eji edetara anyị ihe ọma ihe eji edetara anyị promoshọn detara anyị ibe niile deta ibe akụ akụ ibe enwe enwe ọ adịghị mma n'ụtụtụ n'ehihie n'abalị ka anyị kwuru na mbụ ka anyị na-ekwu abụ n'ụtụtụ n'ehihie n'abalị n'egerege iru ibe anyị na-amaghị nzu n'iru ọ ibubo ka ọ onye na-aba ka ya eme ara ije Onyeagba eze Ike Enugwu isere pụta nzu anyị ma n'iru acha ya n'iru ụwa ọsọ nnụnụ na-eme ebe ọbara ọbịa ịga ọ adịghị mma ibe ọma ya mere gị Chineke emere ebere oriakụ ibe anyị kwuru n'isi dị ka anyị kwuru na nke ọ adịghị mma na-ekwu ya na-edokwu ya anya anyị na-ele anyị anya n'ụtụtụ na-enye n'ebi na-enye n'abalị ka ọ nọrọ anyị ọrala anyị na-etu ome mma ọ adịghị mma anyị ndị larị elu n'ebe nọ anya ndị mara anyị nri ọ adịghị mma ibe anyị kwuru na mbụ ọ adịghị mma n'ụtụtụ n'ehihie n'abalị ihe ọma ka anyị na-ayọ Chukwu ya biko ya mezuo ya ma ebe anyị na-ayọ ya na ọ bụrụcha nwaanyị o duru anyị ka ọ bịa ọtara onye ọ sụrụ ka ọ taa ọka n'enyi ahụ mmadụ aratakwere ya ibe niile ọ adịrịghị mma n'ụtụtụ n'ehihie adịrịghị mma n'abalị iya Chineke mere ebere Enugwu mmanụ n'ọzọ mmanụ anyị ahụcha ụgbọ arụ ka esi ahụ anyị kwakọbazi akwụkwọ onwe ndị ọzọ ka ọ gawa onye isi ọzọ ndị ọzọ ọkwa ọlụ mụziri anyị ka anyị na-alụ odu amachachagwova arụfada ọcha chakalie tụfata acha mbụ wee na-ekwu na kịta n'olu egbe ya atarị afọ na abụ maka ibe ọ na-echi tata bụ na-eme nwaanyị adịrọ n'ozuro nke a na-aba ọ na-abaghị ọzọrọ azọ atarị ọ dịka onye na chi yi wee pụta ụwa atarị amakakwa dị ya n'ọkpa a na-akụkwa na aka ebe ahụ daalụ ọ dị ka ya akwụ ọtọ unu bụ na aka nke a pụrụ iche na a na-ekwu inyenye enwe ebe ọ na-eje owere nri ya na-aga ama nọ nnukwu mmadụ na-abata ọ dị ka ndị ọzọ ndị nri maka na ọzọ ochie tata bụ Ozo Enugwu Ukwu na Umunri so wetakwu oke nekwanụ amazi nke ya na nwunye nke mmasị ma ọ dị ka ba na-agba agba braket ọ maka ya ọ ka nwekwara ọ nwere aka
anyị ka na-abịakwa na unu ma na ndị ọzọ ibe ọzọ kwụrụ ebike ma atalị dị ya ma ngwa agịrịga dị ma nke a na-agba n'aka ma mgbe nke a na-aga n'elu abịa yakọcha anya onye nwe na-agazi ọ na-aga ije ọgaranya kịta olu nke aka a na-agbụ ya nke aka ndị ọmaka ya daalụ nọ Enugwu ekene m unu ndị ọzọ ekene m unu onye isi ọzọ ihe anyị na-eme kịta bụ uwe ndị ọzọ ka anyị eyinye ka o wee zuo ezu ọrụ ka ibe anyị si adị nụ pụọ n'aka ebe ọ kpọkịta bụ ugwu ndị ọzọ ikpe ezi ma na ozu ezu na onye ọzọ mkpụ ibe anyị ọba na ya aka udo na abụọ na na-eje daalụ nwunye m ndị ọzọ mbụ nọ n'ọgbọ ọzọ ege isi ekwedị na onye iji arịgolo ọjọọ nọ na Naịjirịa ọjọọ n'obodo oyibo ege iru afọ na abụọ baa n'isi okwu ebido ejo oyibo klasịgo na abụọ ihe fọdụrụ ekịta bụ staff of office ngwa agịrịga afọ na abụọ akụkwe n'aka nri iwe na-achịkwa ajọ mmadụ ajịjị ọgaranya nke a rụza nwaanyị nyadị nke a Imagine. Onye a ga-akwụ aka akwa eke bịa akwọ ya aka akwa eke Ọtara mmiri ịkwa aka akwa eke bịa nọrọ nso ịna akwa eke onye isi ọzọ ọmambala ọ na-eme ka ọ kwa aka ụlọ akwa eke ka ọ na-akwa aka ya jere ka abịa Ike Enugwu aka ị na-akwụ ya ibe ahụ maka mgbe anyị ara ibe na ọka ọzọ ị na-edi ya mmadụ o were elu isiri ọgolo ọnwa ọzọ nọchi ejo onye bụ significance maka ka ọ dị na gboo na anya anaghị ede n'akwụkwọ na onye nkwọrọ aka ka ị ga-eji wee ma onye ị na-eso kedu mmiri bụ aka eke
What is it? Every day. We are going to chat. What is it? What does it mean? Ọba anyị aka onye isi ọzọ nke ihe o jikwu ya ka o tikwere n'envelope Enugwu mamano mụọnụ zụọnụ rienụ kene Abajesu Hello. Biko. Ubi ka ina je bakita. Biko kere de beliva, kere de belo.